welcome to the program Issues on ABS Radio and Television. I am Eze Onwuji. Traditional Igbo cultural values emphasizes the values such as family, respect for elders, and hospitality, not forgetting life. But these cultural values come into strong confrontation with the Western influence through globalization. On this program today, we shall brainstorm on how to restore the lost norms and values of Igbo and protect them. When did we lose sight of Igbo cultural values and traditions? What are the Igbo cultural values? Who do we blame? Kedu onye anyị ga-atụ ụta? Kedu mgbe o bidoro wee daba n'ihe gbasara omenala Igbo, asụsụ na omenala Igbo na njirimara Igbo zuzube? Ọ dị mma, anyị nwere ndị ọrụ na-eru n'okwu can call them authorities when it comes to culture and tradition in Igbo land. Ka anyị nabata High Chief Abonyanara Akajiọfọ Amachara na-atọ eze aja anyị na-asị gị nnọọ na ABS. Arinze Chukwu Music man ọwa Akajiọfọ eze aja Amachara na-atọ. Ọ dị ka mgbọdọ isi na eze a na ka m jidere ọrụ. Anyị na-ekele gị Arinze Chukwu nnọọ. Anthony Ugoji ọzọ Ebubechukwu SA, Special Assistant to the Governor on Events Management, ya onye na-enyere gọvanọ Soludo aka n'ihe gbasara ịhazi mmemme gọọmenti. Ọ bụkwa Chairman Abga Anọcha Council Area. Ọzọ Ebubechukwu anyị sị gị nnọọ. Yeah, the music man, daalụ. Ka esi gị ịnata nnọọ, welcome. Anọ bye. Ka anyị tinye ọnụ n'ihe gbasara ichekwaba omenala Igbo, njirimara Igbo. Kedu ihe bụ ndị a eji mara Igbo? Arinze Chukwu. Kedu ihe bụ na asị na-asụ n'olu mana ọ bụ na akwụ ụkwara ọ bụla ogbuneke. Ihe dị mmadụ Igbo ụkwanị asụsụ ha na mmemme ọ ebe eji wee mmadụ Igbo na ndị ọbụla nwere ịbịara n'ọkada anyị nwere ele onye chigaba ọ na-asụ asị na onye ewe onye ọka ọ bụ onye na-asụ ihe onye Nsụka sụ asị na onye ewe onye Nsụka ọ bụ onye na-asụsụ onye Imo sụọ asị n'asụsụ ọ na-asụsụ ọ bụ asụsụ anyị Igbo. Ọzọ Ebubechukwu itinye n'ọnụ ụmụ ihe ndị ọzọ eji mara Igbo, njirimara Igbo. Nke mbụ bụ omenala ndị Igbo na-emegasị dị iche na nke ndị ọzọ na-eme. Ịbịa n'ala Igbo, a maara Igbo dịka ndị ya ọfa mụta nwa akaba arụ zụọ nwa fa. Enwe ndị agbata obi anyị abụ amụrụ nwa arafu, mana n'ala Igbo ịmụọ nwa ị ga-atagide afụfụ n'isi nwa ahụ wee bụ na ọwụlụ mmadụ. Ọ ife ji mara onye Igbo, malụkwa ndị Igbo dịka ndị na-agba mbọ. Igbo anaghị ayọ ayịyọ, Igbo anyị adịghị ayọ ayịyọ. Ya na owu iwe eji malụ ndị Igbo hustling. Obodo ọbụla ịbata ịbụrụ onye Igbo, go out of that community or state, mana obodo ahụ adọrọ mma. So ndị Igbo bụ ndị njem, ndị na-ejepụ ije, ndị afịa. So na-egbu oge ife eji mara Igbo bụ nne, mana Igbo ife kachasịnụ n'Igbo bụ ndị na-azụ afịa, na-eje mba dị iche iche, na-ewube ife dị iche iche. Afịa na-anọ ụbọchị na-anọ ọ ndị Igbo nwere, ọ ndị Igbo wuwelu Eke, Oye, Agwọ, Nkwọ, and etu a ka ọ dị n'ụwa niile. Ka ọ ra nnọọ. Anyị ga-eji nwayọọ na-arịpụta. Ọ dị mma dịka anyị si wee kwu Arinze Chukwu, ụmụ ihe ndị a ndị Igbo na-asọ asọ. Ụmụ ihe ndị a ndị Igbo na-asọ asọ. Respect for elders, the sanctity of life, ịkwanyere ndụ ugwu, ịchịkọba family, ịchịkọba community. Kedu ka esi ji wee mee ihe niile ada onwezi onye na-ada ọhapụ ibi ịma na mgbe dịka
onye mụ na ya na-agba ọchịkọ na Igbo ndụ na-agba mbọ. N'eziokwu Igbo ndụ na-agba mbọ. Anyị na-enwebu ihe ndụ a na-ekwu nwa ụzụ na-asụ nke ọka bụ onye na-eso onye ụzọ wee na-amụ ka esi akpụ ụzọ na-asụ nke ọka. Onye na-esokwa onye na-azụ ahịa wee na-amụ wee ahịa onye ahụ si azụ wee na-amụta ka esi azụ ya bụ ahịa. Ọkwa nwa ụzọ na-ahịa ndụ a. Onye ọbụla ibe ọbụla aka ọlụ ọbụla a na-eme eme ma ọ bụ ahịa ọbụla a na-azụ ahụ, ndị Igbo na-achọ ka akpọrọ nwanne gị ma ọ bụ agbata obi gị ma ọ bụ ndị ọzọ wee mee ka ọ jee mụta ya bụ ihe ọ na-eme, ka ụgbọ na-ada aka ka oge ihe ọ na-eme wee nwere akamnihu ndị onye ahụ. Anyị ndị Igbo na-eme ọnya bụ nnekwu iwe ndị Igbo ji bụ aka eme ịnara ịgbabọyị irube isi ịgbabọyị onweze na-erube isi maka oke otuto ọrụ oke mgbizi ije agbabọ a na-afụ ije. Ndị ọbụla nwere ezi ijere, o nwere ndị na-afụ ije obodo, nwee ndị na-afụ ije ịgala, nwee ndị na-afụ ije ugwu Awụsa, Igbo na-afụ ije wee na-azụ ahịa wee na-amụtakwa ihe ndị ọzọ nwere na bere bụ mma. Mana nke ebe abụzi ije mụtazi ihe adịrabere bụ njọ. Onwe a na-asa asa na aga izu onye lụọ achịpụrụ na alụ ntọ. Mana baazị oyibo gasịrị onye lụọ azụ ụlụ enweriwezie onye ọbụla achọ ime onye nwoke, onye ọbụla achọ ime onye na-egbu mmadụ ka ọ bụrụ onye nke ya ka o wee nwee sekuriti ego n'elu nye. Ọ bụ na ọrụ ị gaghị ekwuzi maka na ikwu onye n'ogbe onye ahụ kwuli onye ọrụ anọrọ na ka a na-ebudata ọnya ube ndị Igbo na-emeziri anyị. Ọ bụrụ agwa anyị ka achụpụrụ anyị chọrọ ụlọ na-alụ onye ọbụla na-eme akpụrụ mmadụ emega alụ ọ ga-agbafu n'obodo. Mana abaazị ọzi onye na-egbu mmadụ ndị mmadụ esoghị aka na aka ọka ọ bụrụ onye ekele ka ndị a were maka na gọọmenti ụkara na-enye aka ndị ndị ọwụwa maka na ọ bụrụ na e nwere ihe dịka nke a na-ekwusi anyị ike na gọọmenti na-esi anyị ebechie all the statistic places ihe dịka arụ mmadụ chi egburu mmadụ gbuo mmadụ ya gbuore mmadụ chi ọ bụ na e nwere isi anyị esi na mana chialụ polisi chialụ nnekwu mmadụ na-esoro rabụzia ndụ daa ọrụ ego n'oge ma na-akpagharị bụ na afọ sekuriti ihe ndị ahụ ihe mee na omenala. Mana mgbe gboo enwere onye ekwurie nwee ọsụ mmadụ na-alụ ọrụ nwee prọpati, the time of ọsụ ruo destroy ya prọpati na prọpati ọ na-enwe bụ prọpati obodo na-akapọ. The time of onye ekwurie ruo onye ekwurie ga-agba mmadụ na na-eke iche eme na nna ụdị abụ na ihe nwere ike ịgba mmadụ n'iru ya chigiri onye ekwurie agwa onye agbata obi niile na mmadụ ọ ga-esonye aka onye ahụ akwụchi obido ihe ndụ ahụ niile gbanarịchazi anyị na-ejezi n'ichi mana anyị si na ya agbataghị ihe na ya abụghị obere gọọmenti ji ga-eme ka ihe ndụ ahụ mana ka ga-eti ya n'ụzọ oyibo ga-eme ka enwee development na-eti ya n'oge ndụmọdụ ka ịkwụsị nke anyị na-ekwu ka anyị na-aga n'ihu. Anyị nọ na ABS redio na telivishọn na issues program tata. Anyị na High Chief Amobianara nọ ọ bụ aka ji ọfọ eze aja na amachara n'atọ Adaezechukwu anyị na-ekele iwu ya na Sir Anthony Ugoji Ọzọ Ebubechukwu estate gọvanọ Soludo Ọzọ Ebubechukwu. Kedu mgbe anyị ji wee daba mba tupu ama agha ụmụ ihe niile a sanctity of life a na-edebecha ụmụ hospitability na ụmụnne ya
kedu mgbe ọ dị ka onye ọbụla ji wee dawa mba wee gbarapụzie ọnwa ọzọ onye na-enyere nwanne ya aka ma ọzọba nwanne ya ma mgbe anyị ji mee ka ihe niile Igbo culture and tradition wee gbanarị ya. Ọ ya dị m mma ka m gbuo mma n'isi njem. Mmadụ anaghị azịza kee oge, mana asị m uche m ife wetelu nsogbu ndị Igbo nọ ya in terms of tradition, multiple of Christianity. Multiple of Christianity. Ụka riri nne, and any ụka na-abịa na-enwe their own mission. Some of this Christianity or Christians will destroy their tradition. Destroy their tradition. Before now, after the war, by the war, and when checks in families, and when checks in the villages, and when monitors, those that monitors individuals on their way of life, how they behave, how they go about whatever they are doing. That's why in those days, nwaanyị ama anọkata tụrụ imebe nne. Nwaanyị atụrụ imebe nne ya alụ ka ọwụ. Ada ya akpụ ya akpụ. Mgbe anwa ada ezu ori mpụtụ. A sị na onye a na-ezu ori, ọrụ obodo a na-agbala onye ahụ ọsọ, a na-achụ ọchụ onwudo. Kedu ibe batara ya? Enwere ozi conscience, enwere ezi moral, enwere ezi justification. So our problem, the fundamental, ndị si na ha na-eme omenala na-agụ arụsị, ndị si na ha na-eje ụka na-eme omenala. We model all these things. And where is the direction? Omenala is a general thing. In a joker, in a galaxy, omenala is omenala. Can this year be? But if you don't keep saying, in a moment, complication. That's the problem I'm on here. We are not blaming the Igbo man that brought all these Christianities. Mgbefa with the Catholic and Anglican, everywhere they Juloi, they make it a Pentecostal bata. For those who get in Yerenti, for those who get Suneja, for those who get Merenka, Monkozo. So the main case were multiple of Christianity. I believe that Catholic Church and Anglican alone, when they are here, everything is moving smoothly. In fact, when boy are buying a job, the principal and headmasters and all na young, Bian and Kai, Anglican and Nasi, come to our own, they are go free. The Catholic is the Kuzuka. I see Biana Catholic, they are go free. Before that time, Anna, they single out on the Malako. The community will train the person and send him to oversee. Or go to a but they do not yet. Oga when culture, and when moral, and when solidity binogo. Today, the Anglican and Catholic cannot come together. The Pentecostal and the traditionalists cannot come together. The traditional ruler of the community is singing another song while the community is dancing another song. What are we going to do? I know. What are we going to do? We are brainstorming. This way we say now. Somebody had Zajujo Kalelia. You could tell me here, okay? Everybody has a story. Mageba Mundo. Ghana Wobo. Yeah, Ghana we see. Okay. And is it go Ube? You need to wear us. Can you never put you last? People wear us upon the Vegas actually, we lose it opposite care line. One and we should be pushing out on your Catholic.
ekwere na Anglịka, onye Anglịka ekwere na Anglịka. Ọ kwado ofu Chukwu a ka a na-ekpere Chukwu Onye achị na ọwụ Chukwu ọ aghọtara na-eme ịmago na as he said before that na ndị ụka mgbe mission wa ji wee bịa abịa ka ha na-ezu adị mma na-akpata obodo na onye okwu ya gwụrụ ka a gbara ọ bụrụ na azụdo okwe enwezi okwe ị ga-azụ ọ na-etinye aka ndị ụka bịara ahịa na-azụ ahịa ka ọ ga-achịdoro ha na mma maka na every church nwere ike ochi wee sọtụ isi na ebe ndị ọcha nọ and ị ga na-ezighi ozi na-ezighi amadụ mụ na na-ebetego ma ọ na-ara ebete ị bịa na omenala a na-eme eme ụka abakwa na omenala politiks aba na omenala mgbe gboo ime mme na ndụ na-agọ alụsị dịka m na onwe m ụwa mmụọ ka m na-agụ nwe ndụ na-aga arụsị ndụ na-aga arụsị bụ ndụ na-eme oke ite ndụ ahụhụ ndị nke na-akpatara ime anyị nwa na-agọ mmụọ wee na Chukwu ụgwụ mmụọ ọnụọchụ ga-emere onye ọbụla iwe ọbụla ga-emere anyị wee nwee okpe nshi maka na o nwere nye anyị iwe na-agbaghị ịgọ mmụọ anyị na-ekpe ọkwado ịgọ mmụọ bụ ikpere Chukwu maka enwe ka ị ga-esikwa ịgọ mmụọ maka ọ bịa na-asị na let me come in there. Ịma ịgọ mmụọ na ịgọ alụsị abụrụ the same thing dịka o si mana oke ite wee ịgọ alụsị oke ite wee ịgọ alụsị prọpa. Chukwu bụ mmụọ ivini ndị ama na-eme omenala na-akpọpụ Chukwu okike Chukwu abịa anyanwụ na-agbara unseen gods so na oke ite or whatever ibe ahụ ndị na-agwọ ọgwụ ka itinye etu a ndị na-agwọ ọgwụ ndị na-agwọ ọgwụ ọjọọ maka alụsị a na-ekwu kịta idefine ya alụsị ịfụ na onye ọbụla nwere ife ọ na-efe ọ sị gị efe na chi ọzọ bụ elụsọ ọrịa and onye na-enye something nne ya enwe okpesi with remembrance na okpesi a bụ nna nna gị okpesi okwumiwe okpesi ọnwụji okpesi a nwechara aha alise ekwudo m our grandfather ọ na-anọ n'okwu na-enyecha ụmụ alụsị ya nri mana they still go to heaven because even a replication of ndị nna ha ka m gwa okpenshi dị iche na alụsị okpenshi bụ foto exactly asịrọ na alụsị alụsị wụ enwere ịpụta na alụsị o nwere ndị eji mmadụ wee wube mara m ihe eji wuwe nke ahụ ya ka m na-akọrọ ịma ọka be anyị bụ alụsị emere maka agha to defeat the war iwe ga-enye ike obodo imeri agha ọgbọ na-abịa alụsị ka ọrụ anya bụ alụsị onye ka obedo ya ma gara akọwacha mana ka m jedebe na alụsị alụsị bụ alụkwụsị yes onye bụ alụsị bụ alụkwụsị ọ bụrụ ịbati nke ọrụ ọ bụrụ iwe ọjọọ ọ iwe a ga-eme baịbụl bụ alụsị maka na a na-ahụ baịbụl ahụ a na-atụkwu ya atụ anything na-enwe ike iji wee mee ka egwu ndụ mmadụ n'anya emeghị ajọ iwe a na-egwu alụsị baịbụl adaghị agwa ebe alụsị maka a na-enwe onye ọbụla na-atụ ya eji aṅụ iyi a na-alachapụ ya alachapụ alụsị ka ọ ajọ iwe mana okpe nshi n'ọnọdụ ịmaka mgbe gboo ndị be anya nwere foto ada nwere iwe ọzọ eziga egochi na onye ewe nna nna ya abụghị icheta sochi onye agha chi na nwunye na nke ewu nwaanara mụrụ maọbụ nke egwu mụrụ nwaanara ị na-eme ire ọya nwaanyị na-aja na ogbu na akara na-enye ọjị na-eme ọya nwaanyị na-eje na nke nwaanara ọya nwaanyị na-eje na agụ na nwaanara na akara it's just like Chukwu na nwere ewe Chukwu anya mana ikwuru Chukwu
ọya mmadụ na-eje na chukwu ahụ na nnọkọ na ọ na-eme ya the cross ịghọtago ịhụ krọs ekwedo Jizọs ị na-eme anyị na-ahụ Jizọs n'ime this is something amara m na aghọtịrị na akọwa mana ihe mkpere ewu na anyị nwa ụfọdụ anyị na-emekwenye abụ ọdịnala maọbụ na-agọ mmụọ amara ụfọdụ ji wee na-eme ihe ka na-amata mmadụ ihe ma ọ na-eme ajọ ihe ụfọdụ maka n'aja na wụ na ụfọdụ ndị mmadụ ha na-agbara ahụ anaghị amaghara acha aja ego chi na ọ bụrụ ọnwa na-eme na ọkwa na-acha na na-eme ihe ọjọọ sọ na nọ wee na-emebi anya wee na-eme iji gwawa mmadụ iwe ọ ga-akwụ adụ necessary because ọ bụrụ m na-eme ọ bụ mmụọ dị n'aja na na-eme ọ dịghị ya mma ada ọ bụrụ na iweta ihe na-abụ dịka ọnụ ọ ga-amasị nke ka ị ga-ewere iwere na mmụọ ga-alụ ọrụ debe rafu ego mmụọ alụalụ ọrụ iwere ego buru ụzọ debe chụ na ego ka ị na-achọ mmụọ arafu n'ọrụ nyewe iribe nya bụ ego ọlụ onye bịa zute na nwere ezinụlọ olite n'ọsọ ọsọ bụ wee na-eribe o wetara anyị na High Chief Amobia nara na ọ bụ aka ji ọfọ eze aja na amachara na atọ ya na Sir Anthony Ugoji ọzọ Ebubechukwu SA to Governor House Soludo on Events Management and Chairman ABGA Anocha Council area anyị na-ekwu maka ndị agha the family institution maka ebe a ka respect for elders wee na nwozi onye na-azụrụ ụmụ ya onye na-azụrụ ụmụ ndị ọzọ ịmago na iwe gara aga agago ya na-ekwu ugwu prezident o nwere ụta gboro mkpa o nwere ụta a na-ata tawa onye ụta problem dị n'ụwa onye maka ntinye ya na kedu ihe a ga-eme o nwere iwe ụta gboro mkpa na iwe bụ nke isi sekpụ ntị ebe a ụgwọ iteres mgbe gboo onye ọbụla chịrị ọzọ nna m chịrị ọzọ anahụ maka tụye n'ahụ ga-asị aka mmadụ ibe nne mma ka fụ onye ibe ọbara agbafụta ya ọmịchara ya ṅụọ iyi na ọ gara abụ ibe ụlọ ọgwụwachi chi na ọbụla eziokwu achị onye ahụ chịkwara ọzọ akara mmadụ ibe iwe bụrụ ọtọchala n'obodo the day ị na-ekpuchi ogwu ọkara ị ga-ekpuchi ogwu ikuchie alụsị jikọrọ obodo ọnụ uwe alụkwụsị kpọchi akụ onye a ga-anọ iyi na obere ego ebete ka ọrụ ndị agụrụ ihe ga-esi n'ọwa ọ bụrụ ya mana ba ịda ga-eje ọtụchara obodo ga-eje ujide ahụ ụlọ leso a ga-eweta okwu n'obodo ndị ga-esi azụ na ewere mmiri anya nye ọkụ ndị ọcha ji gbara ya ụfọdụ ụmụazị ga-eje ụgbọ ala na ndụ mmadụ etekwula ebe chia na nke eru ego imo ịda eriri ego imo ọtụchara or leader of a committee. One now tell me akọ ọ ebe ahụ ibe fọtọkọrọ ụmụazị bụzia a leader na-eme ihe dị n'ọrụ ọ na-ekekwa ọbịa ikwu okwu n'obodo ga-achọ ọnụ ya taa chianọla ga-ekwu okwu ka ọnụ ụlọcha anyị ekewere ọma na obodo agasa no respect. So na onye ọbụla tụrụ nwatakịrị mkpa akụ nwunye m chọrọ ka akwa anyị maka nwatakịrị aka ego ịnọ maka egwu n'odi ekubie nwunye m kparịa aka ụtọ ọkpa ahụ na-achọ akwamihu na responsible Nigerian. So na anyị ga-agharị azụ ndị na-asa anyị na-anụ ibe a na-ekwu ga-atụ onwe mpọ mmanụ ma ike achịkọ na ihe echikọ na ele ikakwa ele na ọba mbụ nna abịa na redio na-ekwu okwu ọ na-anụ ụlọ mfuga n'ezi mkpa agwa n'ụka ọchịara onye nọ na redio ekwu okwu na-enye ọgụ ya na ebe onye ọgbọ na kọmuniti rọfta as a person as a figure n'obodo
kpochiri ya ma na ọnwego Igbo kpochiri nne and ọnwego Igbo kpochiri nne. Yeah, image maker community. Yeah. Also, I can make family institution. No more. Maka kita o maka I think Nanyuko just like I said, leadership. And leadership is from the family. Parental control. You see, before now, Oga Ineto, Ebenje boy, Ube Wanena. Je casual. Or parents na nwa pese. Enwe ya mụta isi abịa ijeburu nwanne ya nwoke nọ ebe nwa si abiko na nwa na-enye gị nsogbu buru ya ka ịzụ. And odulu nwa alụ ọzụta ya. Mana kịta onye ọbụla mind in business ya. Still anya mind na business anyị. Because ị nọ n'ube ị na-enyobe nwaanyị aja ma ị na-enyobe neighbor. Until, if you ask me to advise, my advice should be, onye ọbụla mind kere business ya for once. Ọbụna ụka ka ị na-eje, jebekere ụka a jesi ya ike. Ọ bụrụ ị na-eje ụka, ị na-achụ aja, ị na-agụ arụsị, na-eme all sort of things. Jebekere ụka, face ye Christianity ya. Ọ bụrụ na arụsị ka ị na-agụ, na o nwere ife ị na-efe. Why not dedicate your time and everything to that? Many ọfụma. Ọ bụrụ ị nọ n'ebe a, o nwee nwunye onye ụka nwụnụ, ije si na ọ ya ekwu ya aja n'ili. Are you getting my point? Ije si na ọ ya esi otu a wee kwa, na ọ ya esi otu akwa. What's your business there? Jee n'ugbo onye otu nwụnụ decide ya, because na onye ọbụla lu 18 years enwego right to decide ebe ọ ya eje. So na, in summary, ya ụmụ ụwa, ana m aya ụmụ ụwa, onye ọbụla na-achịghị azụ n'omenala anyị. Omenala anyị wụ ka ndị si ebi, ka anyị bie n'ụka ụmụnne. All this trouble here and there, how many years can be today? One for. And where are we going? Kedu ebe anyị jekọ? Ọsọ onye nwa na-ekene onye nwụrụ anwụ ka ọ dị. Na oru ụlọ ibie ebe eji mbazu onye mana otu a ka ọ ya dị. Therefore, let us mind our business and face reality. Ka anyị nwee conscience. People enwezi conscience. Ije ịgbabọ ị na-agba ọgwụ ka igbuo ọga gị. Gị nwe ọga a na-agbarụ bọyị. Ị na-achọ otu ihe esi gbuo nwa ya ebubo na odi na nwunye ma na ome nke a ma na ome nke ọzọ ka ị wee chụọ ya. Go there in the village. 30% of boys na-akwari ụmụ ndị esetụrụ na fadie bọyị. Ọkwa anyị na-abịa ekwu bọyị. Bọyị awụ ọkụọzị. Unless this law Anambra State Government wopụta ọ ga-adị effective. Otherwise, idute nwa bọyị nwunye ọ ga-achụọ ya. Enwerezi moral, enwerezi conscience, enwerezi orderliness. So my brother, I rest my case. Tupu anyị na otu nkeji ọzọ egbe were 1 minute gwa ndị stakeholders, ndị igwe, ndị nze, ndị ọdịnaka, ndị nne na nna ka ha chekwaba ihe eji mara. Omenala Igbo n'Igbo, omenala Igbo n'Igbo, nkụ dị na mba na-eghere mba nni. Igbo n'Igbo na lute n'ụlọ, agara ụgbọ onye ọbọzi n'olu niile ka a na-alịa. Ka anyị dozie ala Igbo ka ọ dị mma, ka anyị dozie n'ụba anyị. Ndị okenye niile nọ n'ala Igbo ka anyị kwuo eziokwu. Maka na ọ bụ eziokwu ka anyị ga-agwụ maazị wee nabahụ wuo onye ọbụla dozie bie. Maka na nkụ dị na mba na-agara mba nni. Wee zọpụ ji oge anyị kenere esighị jisi ike n'ọrụ. Ome mmanya na mma na-aga. Onye nzakọ onye bụ onye na-egbocheghị ka ọ gbaa nje. Onye ọbụla bebe ezigbo iwe. Bee ezigbo iwe ka ụmụazị wee mara ibe ba ya ekwu. Ma chọọ gị ma bụrụ gị. Onye ọbụla malụ nke ọ na-eme. Kwụba aka ọtọ ka obodo
mma ị na-ejekwa ụka onye na-enye ụka ga-ejekwa n'igwe onye na-eme obodo ga-ejekwa n'igwe onye ọbụla akwụwa gị ọtọ ezigbo ime ọ dị mma anyị ekele gị Sir Anthony Ugoji ọzọ Ebubechukwu SH Governor Soludo on Events and Management ọbụkụ chairman Abga Anocha Council Area yana High Chief Amobi Anara Akajiọfọ Eze Aja na Amachara n'atọ Adịbisechukwu anyị na-ekele unu daalụnụ maka ịbịa inye anyị olu ka ndị kwaya taa n'afọ ndị niile ndị kamera na Don Onyenchi bụ my producer abụ m Eze Ọnwụchi ka ọ dịnụ mgbe ọzọ daalụnụ